Malugo nebe jelu manata go no modu mweze no modu mweze no manwa ajuwa kite mewa ido we wa bano mo wa re wa no oro chiwere ko lete o ya si amele no oro ya yichie ọ̀rọ̀ ni àtẹ̀tẹ̀ ikú lẹ́dẹ̀ ọ̀nà àtẹ̀tẹ̀ àzọ ní sí wẹ̀lúgbò n'etu mgbe gbara agbanya ụlọ wa na si ebe ka Anambra akụkọ dị n'owu na akata akụkọ n'owu na ọrụrụ isi ọrụrụ isi onye ife mgbe enugwu na-eme maka ahụ anyị ofu ihe njiri anyị na mbara ihe ọbụla ha tinyere aka na ya ọ na-aga n'iru business ọbụla ha tinyere aka ọ na-aga n'iru ọ na-aga n'iru ebisadi godi na ọbọzi business oke na ha chọrọ ịgwọ ọgwụ ego ọ ga-agakwa n'iru ihu ebe onye Anambra ji ofu nwa ya gwọ ọgwụ ego ihu ndị nwaanyị eji gwọ ọgwụ ego ị ga-ala ike ya mana ka anyị gaa Enugu Anambra Chineke Enugu other states too Enugu na-akwere na agbapụta ebe Anambra bụ ya Igbo kwesịrị ịbụ steeti Igbo kwesịrị ịbụ Igbo kwesịrị ịbụ na Anambra kedu ihe ha mewu Lati ya na ọsọ adịghị edemiti oke nwa ọ si kedu Anambra nwa na Enugu bụ capital of Anambra nwere 100,000 a ga-etibu n'afọ na ịgbanyụ Mr. Mechanic oke nwa n'ụwa si na kefe anyị na-eti ndị Anambra afọ ọ dịzie ka ndị Enugu na first graduate enwe from IMT bụ onye Enugu steeti Okuro this one Jesus hey oh man I too if you are from Enugu make some noise chere that is Namashimugo that is him Namashimugo owo bi ya kwuru ebe a bụ eziokwu Namashimugo wa because ọkàkịta ka ibu yo so ka ba shaisi from since tere ebe a ọkàkị ka na oh I know how to write that yes Namashimugo and they are proud of us oh God my sister my brother sorry my brother sister DJ, thank you. Ladies and gentlemen, we are coming back to a state that we all love so much. It's not just a state. It's a state of mind. Enugu is a 042 is a code. It's an attitude. It's a character.
You know, I'm a living thing. What be in you? You know, for going to travel on 15 years. So you know that blood cannot on you. After the money, I will never now. It seems now we're going to be by the time I go. Remember how many universities there were in the States? The poorest man, they do with the richest man, Nemo. Jesus. What? Oh, when you were happy. Zero, AK is like that. Now and then, right out of the I blame the cold city with all my strength. I know that from the gonna relate. Cold city where I'm gonna I rep over to I want them whatever. Today I know man I know more about go for take it Enugu gemonti, kenda gemonti, onu meja kongunu, yegulu jamayo, unemu odete, adona papa, sowe, ali tuwe mono maka, oye bi kalowe. Eguma na enugu ayo, pada baya na bawo, agabe soyara. If you want to marry a handsome man, if you want to marry a beautiful lady, the prince of ancient kingdom. The prince of Igbo. Prince of Igbo, I'm not going to I'm about 100.
Sum it up, be careful with the total. If you go walk, don't want them money shop. You know what? And I'm not getting even them doing that. Don't even think the most thing I can come and do not. Enugu 80, Anambra 100, Ebonyi 40, Igbo 40, Abia 20. Ladies and gentlemen, Trumpy Tour into the house. The legendary storyteller is here tonight. Please follow him on TikTok, one of the finest storytellers. Okay, declare Anambra winner. Ladies and gentlemen, Enugu, I want you to know what I feel. Country of Okemano. Ladies and gentlemen, Cash 80. I got 100,000 naira. That's 180. Ladies and gentlemen. There goes the transfer. Hey. Onye wetere ego. Nekwa bia na ebe Peter Mba. Cash. Ọkwa ndị Anambra na tebụl. No wonder. Anambra na-emefu otu a. Ha na-emefu otu a no. Adịka ndị Anambra ụnọ. Anambra ụnọ. Mene nwere Anambra ụnọ, nwe Anambra agụ. Ndị Anambra ụnọ. Ladies and gentlemen, on behalf of this competition, permit us to declare Enugu and Anambra. The winner. You guys think it'll be the first run out, but second round. Igbo na Anambra. Igbo na Abia. Sorry, Igbo na boy. Abia last now. Abia here. Okay, Ogania. Yes. Was there Igbo last? No, Abia last. Abia okay, 20. Igbo 4th, Ebonyi 4th. Abia last. Distinguished ladies and gentlemen. I will have. Because man Igbo, onye Abia, we're going to get a You want to see so I could be okwa. Onye wem na Chineke. More biam so she Abia. Aka bo mi am. E were mi ato achiri Biko na ha Jesus. Amen. Friday kwere ha tia. Papa le ni le borrow 1,000 naira for mami aka no ban gosiera I how it. When they borrow 1,000. Papa le ni borrow 500 naira. Yes. Ndi mo.
Demo. Mommy, I cannot bank us go see how Well, we it's 500 million. July Naha Jesus. Lady brought 200 naira. Mommy, I cannot bank us. For 1 billion. Where I told him, Papa, let's send me give her here. Church in Johnny, your boy would not get a live. Chef for I would bring up. Boy, you turn on up in a new heaven. But anyway, I tell you, I got it. Corona got it. He's not featuring you know some Bakaleke. Before I get to Port Harcourt, before I got one Amotia. I'm taking one ATM card. I'm poor. Let's see, many who cannot have fire. That makes it a Port Harcourt. Naha Jesus. Amen. Ladies and gentlemen, at this point in time, permit us to bring on stage. Jesus. Infection no re ba go on with aside. On our side that we say if you no my bro HIV, I'm mad at sweet. I'm mad at me. The only Princess. the only sure Ogene group In Nigeria. you get a group now for happy event hey to come on now more you get a group when you touch of pride Steve. Ladies and gentlemen, all your money is here tonight. All your money, no, you are still going to do all your money is not.